ndị eze ekene m unu anya the son of soil. Honorable, I greet everybody. Today is our day in Amuwo Odofin, and all of you know why we are here, because of our new YAM New YAM festival in Amuwo Odofin, and by the grace of God, everybody, all the EZEs in Lagos State are represented here live, and most of them, the EZE from Abuja, Bauchi, Kano, all of them are here, and I. Ezigbo Abuja, ezigbo Bauchi, so ekene m unu wee na-asị n'ọta ka ọ na-adị eme anyị awa ji a ka na-eke nwaanyị n'oye nwaanyị n'afọ nwaanyị na nkwụ nwaanyị na n'ụbọchị na-anọ efiri kwa aha ọbụla iri ji anyị bụ ndị Amuwo Odofin and ndị Lagos steeti anyị wee si na tata na anyị ihe jere n'ubi anyị kụtara n'ubi na anyị bụ ndị Amuwo Odofin tata ka anyị egosi Chineke nna na ọ lụrụ anyị ọrụ na Amuwo Odofin. When I'm as in any other neighbor, Monday unu represented. So when I see Monday praise, Monday NT, any neighbor, Monday IT, only one that represented. When I been there, you call account. Well, why Gia Tata? Where's Nagia? And I did Gia. Kwaho. Na Himsike, Nefunanya, Naganihu, Nan Amuwo Odofin and Lagos State. When I say I try ma na pakara si bụ onye nwa eze ndị Igbo na Amuwo Odofin luche oji eze Igbo gburugburu eli oji eliwezie ya one after the other ka ama na na-eli eli Igwe eze ndị Igbo gburugburu eze ndị Igbo na Lagos na-elu ji anyị na-ekene eze Igbo Amuwo Odofin na-ekenekwe the government of Amuwo Odofin because the chairman is here. Na-ekele ndị eze na-esi ebe dị iche wee bịa wee na-asị ndị Igbo ihe a bụ ihe ndị nna nna anyị ha mere mee ya sị anyị ka anyị ga na-eme ya na nlota nke ha nwa ya ka anyị na-eme taata na obi eze Igbo Amuwo Odofin tere ha nna na nwa na mmụọ nsọ. eze ndị Igbo gburugburu ọ na-esuru ji o surugo ji ọ chọghị ile ngwa lie ka anyị nene biko onye nọ n'ọgbọ bụ eze ndị Igbo na Abuja, Igwe na-eje ụka, Igwe nwe swag ọ mmadụ na-efe alụsị agba ụtọ efe ọ mmadụ na-efe alụsị ya mana eziokwu onye ma ndị ichie ma ndị egede a sị m na ọhịa na-emega na mbụ anyị ga-emegide omenala Igbo ga-adịrịrị mmadụ nọkwa nga a sị m na ihe a ji celebrate iji taa bụ na ọ bụ the king of the crops, eze ji. Ọtụtụ ihe ka anyị na-akọ n'ugbo mana ọ bụ nke a bụ 1 year ọkụ ya esie ya n'ọkụ arụọ ya n'ọkụ esie ji awe asụọ ya asụ ewerezie ya kee n'ọba ibe na microphone agba m plane wee bịa unu gba transport o wee na-asị na anyị ga-eme omenala a ndụrụga ndụ n'aha Jizọs. Aka wara ji a bụ the landlord ndị eze na Abuja bụ Igbo 1 Nwachukwu ị ga-adị. Asị m na ogogo na ya wara gị ọjị ọ bụ go mụtara Amuwo Odofin ọ ga-adị na mma. Ndị eze niile ga-achịkọ anyị nka uwe na-asị na na-eme omenala taa n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ
Eze ndị Igbo na Abuja. Eze ndị Igbo na Abuja. Eze ndị Igbo nwe swag. Eze ndị Igbo na Bauchi. Igwe Chisom. Ya. Omenala a bụ omenala eji mara ndị Igbo. Omenala anyị ga-adịrịrị. Awareness na ọ ga-adịrị Igbo nwaanyị mma dịrị onye a nọdụ ya mmanwụ Igwe Amuwo Odofin Igbo nku ezi udo nke Igbo. Anyị ji plen wee bịa ihe a because na nnukwu ọya anyị ka ọ bụ. Anyị wee na-asị na a ga-awa ji a na-agwakwa ya na-egosi ụmụ anyị na ihe a bụ omenala ya mmadụ ekpo ekpo. Ahụ na-asị na nna wali ji a bụ anaghị nke nna nke ọbara na nke mmụọ nsọ. Eze ndị Igbo na Bauchi ọya na-elu ji. Oluche ezi Igbo n'Ikorodu ka ịkwadobe. Eze ndị Igbo na Bauchi. Eze ndị Igbo na Oriadị. Ngwa gaba n'ilu. Igbo mmadụ. Ihe anyị na-ekwu na omenala ga-adịrịrị. Eri n'afọ a ga-akpọrọ kwa afọ n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ. Eze Igbo n'Ikorodu. Get ready. Eze Igbo n'Ikorodu ọya na Awaji ka o mee ife ka esi eme ya na mmụọ nsọ. Amen. Eze ndị Igbo n'Ikorodu. Amen. Jegamo mmiri dị iche n'ọzọ ọbụla aka na-anọ. Eze Prọfet Gerald Ejiofor. N'ụbọchị taa wa afọ eke ife na-emewe omenala adameje ụka adameje mọs ịtọ m okwu ife efuru iworu. N'ụbọchị taa wa afọ eke a nọ na Amuwo Odofin were elipụ ji. Chineke ngo kọrọ ji ya ngo si anyị bịa rie ji ya werekwu na ife ọfụ ndụ ọfụ ka anyị ewe ife ọrụ na nụrụ anụ na ahụ mmadụ nwụ nke ochu a sị Chineke n'ụbọchị taa wa afọ eke nọ ya adụ ndụ were akpọ ohu mmụọ na nna mmụọ na Amuwo Odofin ohu mmụọ na nna mmụọ nọ n'ala Igbo onye kpara ya oku a n'ụbọchị taa a sị na adụrụ anaba ha mma dụrụ nwoke mma dụrụ nwaanyị mma a sị ndo na ụbọchị taa na-anaghị ebu ụzọ eri befe erie maka na ha wetara ji mekpọ na ego nri ya nke ụlọ denụ mụwa eze ndị Igbo ọfụ ijego mma mmiri dị iche ọzọ obodo aka ji ọfọ ndị Igbo asụwaju ndị Igbo na-achọ iri ji a sị na ji anyị na-eri taa ya awụ ife ndụ ka ya awụ n'ebe anyị nọ don ka nna ya Chineke ọ fọrọ ọnwa na atọ anyị ejewe Krismas don ife na-afịa ịka Chineke mere onwe afa ka anyị ri ji a ka nna ya Chineke ka onye anyị ndụ nye anyị ahụ isi ike nye anyị ife akụ aka ife enwe n'aha Chukwu onye kere n'igwe kwa ụwa a sị na ya nwụchukwu efutukwu n'ọfọ nnukwu oyiyo ya mmiri dị iche mmiri ọma dị iche. Eze udo. Eze ọ ya dịrị Igbo mma n'aha Jizọs. Mụnwa wee Eze Valentine Ezugo anya Lebechi eze ndị Igbo Jeremy Felodu, one of the youngest Ezes. Chukwu bịa gọzie anyị gọzie ezinụlọ anyị gọzie ụbọchị taa site na Kraịst bụ onye nwe anyị. mgbali oji. Eze nwa ji oyi ngwa. Mmanụ ọ ga-adịrị anyị mma ahụ ka anyị riji ya n'ahụ anyị ga-erikwe na ahụhụ na-abịa abịa. Ejimeoge na ya arịọ Chineke ka o duo anyị, duo ndị Anambra, duo ndị Imo, duo ndị Abia, duo ndị Anioma na Delta, duo ndị Rivers, dukwa onye ọbụla nọ ebe ebe onye ọbụla si wepụta Chineke ya gọzie ya. Anyị dị ọjọọ ka ọ dị anyị ma na arụ n'afọ onye nwe anyị. Daalụ, God bless you. Anyị nwa bụ mụnwa ezi Igbo na ọlọrụ ndị EZE NDI ka anyị na-awa ji a anyị na-ayọ Chukwu ka ị ga anyị ogologo ndụ na ahụ isi ike ihe akụ akụ ihe enwe akpata enwere
Chineke esi na Psalm 24 verse 1 n'oge nwe enu nwaanyị n'ihe niile ekere eke ka anyị na-erije Chukwu ka igozi anyị n'aha Jizọs Kraịst onye nwanyị. Amen. Ha chibakawaji ọ na-eziokwu ọ bụ omenala Igbo, ọ bụ omenala Igbo, onye jụrụ gị sị ya na ọ bụ omenala Igbo, kwee ya ọ bụ omenala. Iri ji bụ omenala Igbo, onye jụrụ gị sị ya na ọ bụ omenala Igbo. Mụawu Chivanselem, ha Chivanselem Joko, anata n'ala Igbo, akeweje na Lagos steeti, dike dị na mba na Rivers steeti. Ana m awa jie site n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka Igbo kwuru anyị Igbo na-achọ iri ji, tụọnụ m anya. Ana m asị ụtụtụ ya tụtara anyị ihe ọma. Ezi Igbo Amuwo Odofin, ahụkwa ahụ ị ga na-eri ji. Ihe abụ ụtụtụ ya tụtara na anyị ihe ọma o. Etu a si rie n'afọ a ka anyị na-esi rie n'afọ ọzọ. Ihe a na-ahịọ n'ala Igbo o ji edere n'aha Jizọs. Anyị ga-eri ji a n'aha nke Nna na Nwa na Mmụọ Nsọ. Anyị Igbo erienu ji o iduwa. Igbo kwenu. Biko ihe bụ omenala anyị, otu ka esi kụziere anyị ka a na-eri. Omenala anyị na-eme taa wee gosi na Igbo arụchago ọrụ ubi wee na-weta ihe dị n'ime wee kelee Chineke. A na-asị Chineke ọ ga-adịrị anyị mma otu a ka anyị ga na-eri kwa ụbọchị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Nwanne Akpati onye ji ọka adịla nso. Igbo ekene m unu. Onye na-achọ iri ji ugbu a bụ Honorable Chief Orisachebe from Ebonyi State. Yes. Eze ndị Igbo Amuwo Odofin bụ ezigbo ọyị m nwoke. O wee kpọọ m wee si na Ebonyi bịa ka m bịa. Ọ na-abụ onye jide ụgwọ n'ala Igbo na ihe eji mara anyị bụ ịkọ nri. O ruo oge ji akọ nsogbu niile a na wee na-achọ iri ji n'aha Jizọs. Biko ana m eri na-eso m Dove Umahịachi Ebonyi steeti. Biko unu tinye Ebonyi n'ekpere ka m na-eri ji a. Onye ọbụla enwere nri na bie from today ọ ga-enwe nke ọ ya na-eke ndị mmadụ n'aha Jizọs. Ebe nna anyị ndị ochie na-abụba bịa eru oge ji akọrọ ife ubi ka obido ịkwụ ụgwọ ji. Wee na-achị n'aha Jizọs onye nwe anyị pụrụ ma onye ọbụla bịara ebe a rie ji, ife ọbụla bụ nsogbu ya agwụna n'aha Jizọs. Honorable Chief rie ji n'aha Jizọs. Osi taa adịba mma na ọ dịbalụ gboo.